Ndị ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra Steeti ekwekọrịtago maka nhọpụta a họpụtara mmadụ 21 dịka ndị isi oche kọmiti nchere oge na kansụl 21 e nwere na Anambra Steeti. Ndị ụlọ ọgbakọ anọ kwupụtara maka nhọpụta ndị anọ ka ha nwere ọgbakọ ha ụnyaahụ, dịka o si wee dị n'usoro iwu nke abụọ isi nke 208 nke iwu ji ndị kansụl ime obodo dị iche iche nke afọ 1999 emegharị emegharị, dịka Gọvanọ Chukwuma Soludo si wee kwu. Ịmanechi Gbata wetara anyị akụkọ a. Ndị ọchịchị nchere oge a họpụtara n'okpuru ọchịchị dịgasị iche iche dị na steeti a gụnyere Sir Ifeanyi Chinweze, Anambra East, Maazị Fidelis Nnazọ, Anambra West, Maazị Romanus Ibekwe, Anịọcha, Maazị Chinedu Okafor, Ọka South, Maazị Alphonsus Okwumelu, Ayamelụm, Barrister Chijioke Ozumba, Dunukọfịa, nakwa Maazị Stanley Nkwọka, Idemmili North. Ndị ọzọ gụnyere Barrister Chinedu Ọnọniba, Njikọka, Maazị Val Ezeogidi, Nnewi South, Maazị Franklin Nwadialo, Ọgbaru, Maazị Anthony Nwora, Onitsha North, Barrister Casimir Nwafọ, Orumba North, nakwa Maazị Shedrack Azubike, Orumba South. Ndị ọzọ gụnyekwara Dọkịnta Chibuike Ọfọbụike, Agụata, Maazị Thankgod Aniagọ, Ọka North, Maazị Amaka Obi, Idemili South, Maazị Emeka Ọjị, Onitsha South, Enjinia Anayo Ọjịakọ, Ihiala, Enjinia Chris Obiora, Nnewi North, Maazị Chimezie Obi, Ekwusigo, nakwa Maazị Emmanuel Oyi. Ha bụ ndị ọchịchị nchere oge ga-achị naanị ọnwa 3. N'okwu ya ka okwupụta okwu nke ụlọ omeiwu na steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze kelere ha ma kpọkwue ha ka ha bụrụ ndị ga-etinye uchu n'ọrụ dịka ndị Anambra nwere olileanya ebe ha nọ. Ọ yọrọ ha ka ha na ndị kansụlọ nakwa ndị eji ụgwọ ha agba izu na ya bụ n'obodo ha dịgasị iche iche lụkọọ ọrụ site na etu ebumnobi aka na-achị steeti a bụ Gọvanọ Soludo siri dị. Okwu ekele ya n'aha ndị ọchịchị nchere oge ka Dọkịnta Ọfọbụike nke Agụata mere ka amata na ha dị njikere n'ịrụ ọrụ ma kelee aka na-achị steeti a maka oyere nke o nyere ha iji rụọrụ ndị Anambra ọrụ, ma kwee nkwa na ha ga-arụ ọrụ ha nke ọma. Ebe ọchịchị nchere oge nke Ayamelụm bụ Maazị Alphonsus Okwumelu kọwapụtara ọtụtụ ọrụ nke ọ ga-arụ na okpuru ọchịchị ya. N'ajụjụ ọnụ nke agbara ya ka onye ọchịchị nchere oge nke Orumba South bụ Maazị Shedrack Azubike toro aka na-achị steeti a maka inye ya ohere iji rụọrụ ndị Orumba South ọrụ, ma kwee nkwa na ọ ga-arụ ọrụ site na etu amụma ya bụ gọvanọ siri dị n'iji fụ na udo tọrọ atọ nakwa njikọrịta aka ọnụ bụ nke batara n'Orumba South. Site n'ụlọ omeiwu na steeti a, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.